ga-agụsị akwụkwọ afụrụ m ọrụ Chineke na-enyere m aka ọ bụghị ọrụ ọbụla m fụrụ ndị oke ka m na-apụ n'ụlọ ka ndị a na-amụ m amụ ka akwụsị m amụ Chineke nyere m aka ọ bụghị ọrụ ọbụla adị m oke wee ka m pụrụ ka m jee anyụrụ nke m na-arụ What's up now? Within the shop. Nya, you went on. Yeah, back him on. Metusela. You went on Ratinga. Metusela. Nya, I need someone no to know na Lagos. Metusela. Otundia kwa kwarangu bikoni. Otu gini. Kwarangu. Imari film na koma ya. Yeah. Muko wala ho. Yewe hota ho ihe nnekwu isoro nipa na-eme. Don't worry, you makowara ho. Nya ni sorogo n'otu ume ngwu nọ na Lagos a. Enke baby, man ụwa adịrọkwa n'ezi. Ụwa adị before mother abụrụ ife oyeri, ọ Chineke nna na-enye aka. No Chineke nna na-enye aka before mother afifo dị ri o Chineke. Ifro no. Nifi na-akọ eri no. Konye ṅụrụ mmanya. Ya ị na-anụ ihe a na-ekwusi na akwụkwọ nsọ si na eluigwe na-enyere ndị na-enyere onwe ha aka. Ị na-anụ ya? O enubeghị ya. Ị na-ajọmpụ ya na Baịbụl. Ị na-agụdị Baịbụl chacha. Ị wụrụ Nwachukwu. Anyway, biko ihe anyị na-aka gbasara ihe m bịara kịta wee bịa n'ahụ matches. Ịma na eke nwa mama bụ fashion designer nwere aka ọrụ. Ịghọtaghị asị ka ntele onwe m mmiri ọkụ jiri ṅụọ tii ajị ahụ tupu m gawa ọrụ. Ịma na ọsọ abụrụ ezigbo ọya. Bam! Ịma na ọsọ abụrụ ezigbo ọya. Ị na-ebe a ikoro gbago ikoro gbada ikoro ga-edekọ n'ala. Ọ kịta ka mara ihe bịara. Machis abụrụ problem na-enye n'ụnụ ọbụ ndị nwere ọrụ aka n'ụnụ nwere ego igo machis akwụkwọ n'ụnụ bụ ị na-atị nga machis. Maka na m bịara inye hụ machis nkọrọ gbada. Biko nye machis ka nsị ebe a fụọ gịnị ijiji enwe ha aka ọrụ unu na-abụ ibiri ebe a. Machis mụ nọ na-eweta ihu. Ị nwere machis? Sọ ya nnọọ ka ị tara gbaa mbọ nwee ime ka anọ m n'ime na ịma na eribe m nri kemgbe ụtụtụ ya ma ejila ịma na ebo nebọ m ezigbo nebọ m isichakwa anọ m ya enwere ya m aka ọrụ kwa enwe n'aka ọrụ na-esi nri ure eri nri asị nebọ m kebebi nke ọbụla banyekwara na ndị hazie na akpụrụ ka ha kwanya aka na-achọ ihe na-eme ị naghị anụ eluigwe na-enyere ndị na-enyere onwe ha aka na-achọ ọrụ.
ntị ka anyị gbagodo okwu nwanne m nwoke ọkwa Atinga na-edekwa anyị ada anụ maka ya kemgbe o si gụcha ụlọ akwụkwọ mahadum si n'ụlọ apụọ afụbeghị m anụbeghị m amaghị m ma ọ dị ndụ amaghị m ma ọ nwụrụ anwụ onwe onye na-ekwute ihe gbasara ya nnọọ adị m ehi ụra n'abalị okwu a na-eri m anụ ahụ siti akwa anyị na-anụ okwu ya n'obodo anyị na ebe a ihe mege na siti ebe ahụ amarọkwa ọ na-adị ka ndị anyị na-afọ onye n'ọnwa oburu nke a oburu nke a ebe ha esi were enwetago ego ebugeju ihe ndị ahụ anọtago ka anyị na-amara ọ bụ iwere ihe niile tinye n'aka Chukwu na-ekpe ekpere o zuola mama ọ na-eri m nnọọ ọ na-eri m nna anyị pọke na-apụ ana m apụ a ka m jee fụ enyi m nwoke nna ya nwere ihe ka m jụọ ọgụ ọkwa Atinga nwaanyị bụ ọkpara gị ụdị ọkpara gị otu mkpụrụ nwoke nwere ọ naghị emetụgo anyị afụghị nwa anyị amaghị ma ọ dị ụmụ amụwa kemgbe otu wee pụọ n'ụlọ ị na-adị ekwute ihe gbasara ya na ọ dịkwa mma achọghị m ịnụ anything gbasara Atinga mmadụ a na-ekwu okwu ndị dị ndụ na-ekwu okwu onye nwụrụ anwụ biko ka m gwa ahụ na emekata ụbọchị imekata ute okwu Atinga n'ụlọ a gụnwa na ada nwaanyị ụnụ apụghara m n'ụlọ a jee soro Atinga ọkwa ịnụ gị ihe m gwa gị na nna anyị Atinga mmadụ Atinga ebere nwoke nna ya na-agbawa m obi ike agwụgwọ ọgwa na Atinga ga-emeta Chineke akpọlatara m ihe ofu ụbọchị obi ruo m ala biko n'ihe ya niile that I came to look for work the right day now. Mr. Atinga, do you know my face? Whoa, Mr. Atinga. Yes, ma'am. Yes, ma'am. Well, we've gone through your CV. Yeah. And we found out that you have everything it takes Thank God. to work for us. Yes, ma'am. But the truth is that my manager said there is no vacancy. Oh, you boom. Maybe you should try next year. Next year. Next year. Peter. Papa. Ihe nji ụgbakọ n'abalị anyị gbakọ maka gị ile anya ife na ọgwụ mgbe niile ka anyị na-akpọ ụlọ ọgbakọ a ma ọkwa anyị na-aga ogologo agbakọ ihe m na-ekwu ogene mgbe a mụrụ gị mụ na nne gị kpere ekpere n'isi gị gọzie gị makwa na mgbe na-adịghị anya na ị ga-ahụ nnukwu mmadụ maka na ama m na agwọ anaghị ahapụ ihe ogologo na-amụ ya ụgwọ agbụrụ anyị awụ ndị umengwụ agbụrụ anyị awụ ndị ngana agbụrụ anyị awụ ndị umengwụ ọnọdụ ihe m ga-ayọgo biko ihe ọbụla ị na-alụ gba mbọ jisie ike aka nkụchi emekwana gị ekwune ka ihe ọ na-eme krida mba ekene ụmụaka ndị otu gị nọ n'obodo bi anyị niile nne ha na nna ha ji gị na-ama atụ biko mechapụ anya ihe ihere n'ihu
Papa, Chineke nye gị ndụ n'ime ndụ gị. Ma nyekwa mama. Ihe niile kwuru anụgo m ya. Ma dịka m si apụ na m ya gbasi mbọ ike. Ụta m nọ. Ekwego m nkwa n'ebe mama m nọ. Mama nke m. Ụgbọala ha na-akpọ Venza nke ọcha ka m egotere mama. Ma gị nwa bụkwa nna m, papa m ga-egotere gị ụgbọ ha na-akpọ Range Rover Sport. Dịka nwanne m nwaanyị, ada gị nwaanyị, Udoka. Ụbọchị ya gba nkwụ ya, ọ mpụta ma ewere go ibu na-atụ. Peter onye mmemme. A na-akpọ P-boy. Onye mmemme. Ọ ga-uchi onye. Peter nwa m. Yes, ma'am. Ịhụnanya nna gị gwara gị. Nna gị ekwutechara okwu niile. Mana ayịyọ nna ya oge nwa m. Ije anyị na-aga. Echefukwala ebe isi taa pụta. Olise bi n'igwe ga na-eduru m gị aga, na-edurukwe m gị alọta. Ile anya, ndị oyi m niile nọ n'ugbo a, ha na-adụ ụmụ ha ọdụ. Ha na-eji ihe gbasara gị na-adụ ụmụ ha ọdụ. Obi ga-adịkwa m ụtọ ma ọ bụrụ ma ijidekwa aka ụta anyị iji. Ọ wụ iru ebe ahụ isoro ụmụaka piom piom piom, ọ isoro ụmụada piom piom piom. Ịhụna ka ọha nne gị, hụ ka ọha nna gị. Obi ga-adịkwanụ m ụtọ. Ọkwa m chọrọ ka ikwe m tupu isi n'ụlọ abụọ. Achọrọ m ka ị kpọtara m nwaada. Obere ihe. Achọrọ m iji aka abụọ ma kuru nwa m tupu oge ọnwa eruo. Biko nwa m, ayịyọ ka m yọrọ gị. Mama nke m, ihe niile kwuru anụgo m. Dịka m kwuru na mbụ, m ga-ekwukwe ọzọ. Dịka m na-apụ n'ụlọ a, Chineke nyere m aka, m ya gbata mbọ. Ihe dị m n'obi n'ebe nọ, m batawa ụgbọala ha na-akpọ Venza, m ga-egonye gị otu, gị wee na-akwagharị. Papa na onwe ya, Range Rover Sport. Nwanne m nwaanyị, Udoka, ọ mbịa na mmemme ya, a na-etipe ego ọdacha. Efuru. Onye mmemme. M bịa kpọtara gị enyi m nwa ya na-akpọ Pat. Ọ ya mụrụ m nwa niile. Pat. Ọ ya ọchaka na-abụ. Chukwu ịnụ na nne ya mezuo. Eziokwu. Ọwụ sọsọ ịma atụ. Ọ bụghị sọsọ ịma atụ. Papa na mama jụọnụ Peter hụ unu. Ihe ọ na-eme, o ji akpata ọdịka ego. Mechie ọnụ Udoka. Peter. Udoka. Peter. Papa. Mama. M were akịka ya ga magụra. Mmagụra dị ndụ. Ke ihe wụ na mgbe ọgwụ na gụ na Udoka na-adọkarị Ọgụ na mgbe ọgụ na mgbe. Gịnị kpatara ya? Udoka onye a nwanne gị nwoke. Ọ ịbụ onye nke ijoro nwa ya mee mma, ọ ga-abanyere gị. Chetakwa na mgbe ị ga-alụ di, ọ ga na-emekasị. Ọ ga-abụ onye mmemme. Ndị ọ ga na-agba anyị ụbọchị oge uchu onye. Ị ga na-ekpere ya Ị na-enwere anya. Obi ga na-adị gị ụtọ. Ị na-ekpere ya ekpere ka Chukwu na-edu ya. Ka ihe niile o kwere anyị na nkwa ka o mezuo. Hello, sir. A lady submitted her CV. I don't know her, but she said her name is Christ. Yes, sir. Okay, thank you. Thank you, sir. Hello.